Igbo mụrụ m, tata bụ ahịa eke bụrụ abalị nke izizi n'ọnwa nke 11 ya bụ Nọvemba n'afọ 2025. Ka obi jupụtara m so aṅụrị maka n'ezie na gị bụ onye ọma na-eso anyị na Maazi Chinwatakweaku bụ isi anyị wee hụ anyanwụ nke tata. Ọfọ na-agụ n'isi gị wee bụrụ ọfọ ogologo ndụ arụ isi ike na ijebe na ị ga-ejeru n'udo gị na ezinụlọ gị n'unu naba unu ga-anarụ n'udo na amụsụ nwoke amụsụ nwaanyị na ọ gaghị ezute anyị n'ọnwa nke Nọvemba na anyị ga-azụ ka ahịa mana ya agaghị ana ka ahịa, na anyị ga-enwu ka ọkụ mana ya agaghịkwa anyụ ka ọkụ. Onye ọbụla ji maka anyị wee zọpụ aja ije n'ọnwa a n'ọnya bụ ije ka ọ ya atọ. Onye ọbụla larụsịla wee tete wee cheta anyị na-ekwusi na ọ napụ ụlọ ọzọ nọ n'ime kuru isi wee gaba. Amụsụ nwoke amụsụ nwaanyị ọ gaghị ezute anyị, ugwu nsị egbu aja ha agaghị ahụ anyị. Agadi gbuo ncha ya were isi ya wee nene n'iru ka a na-ahụ oke enwe maka na oke enwe anaghị ama n'azụ. Nnekwu na-asị na ofuketi kpọọ isi mmọnwụ ụgwọ isi mmọnwụ. N'ọnwa a na ihe ọma ga-emere anyị. Igbo mụrụ nze m ọzọ.